Wagendi Igwe Igwe Zukotarano, Ugwumba Paniyarano. Wagendi Igwe Igwe Zukotarano, Ugwumba Paniyara. Igwe Kenneth o Orizu bụ igwe na-achị Nnewi. O so n'otu igwe a na-asọpụrụ n'ebe ọ pụrụ iche na Igbo rukwe mata. Ọ nọ na ya bụ oche ihe karịrị 10 afọ ise na-agazi 10 afọ isii. Nwantị ka ọ fọrọ ka o ruo narị afọ. Mana ọ bụrụ na ị hụrụ ya nya, ị ga-ekwenyere m na enweghị ihe dị iche na ya bụ Igwe Orizu ị hụrụ nya nakwa onye anyị na-ekiri ugbu a n'ihe onyonyo n'oge Ugwumba nke ụbọchị tata. O nwebụrụ na Chineke ji ogologo ndụ, ahụike, ahụ ịgbasi ike nakwa amamihe pụrụ iche gọzie ya bụ igwe. N'ụbọchị tata anyị chọrọ iwepụtara unu ọtụtụ ihe dị iche iche ọ tinyere ọnụ, maka na anyị maara ndị Igbo kwuru okwu sị na ọ bụrụ na gị nwa bụ nwata na-anọdebe okenye, ọ bụrụ na ịtaghị ibe gị ji ị ga-ata n'okporo nkọ. Igwe onye chigoro Nnewi kamgbe Nnewi bidoro. Ị maara na Nnewi bụ afa mmadụ ma bụrụ afọ obodo. Ya mere sonyere anyị n'ụbọchị tata dịka ọ ga-atinye ọnụ n'ọtụtụ ihe dị iche iche n'oge Ugwumba nke ụbọchị tata. Aha m bụ Mike Onovo, onye isi ọkanga na Ugwumba TV. Ka anyị gaa n'ihu. Ugwumba, biko nwere ike ihe nwere ikwu ịkọwatụrụ ụmụazụ ndị na-ama ihe gbasara ya bụ okwu Igbo enwe eze. Ọ bụ eziokwu na Igbo enweghị eze? Kama ndị na-asị na Igbo enwere eze bụ asị ka na-asị. Maka na ọtụtụ Igbo nwere eze. Dịka Nnewi nwere eze. Abịa na Nnewi taa ama onye bụ eze. Eze anyị abụrụ ka a na-eme na-eji ego, ịkpataka ego ma ọ na-emaka akwụkwọ ma ọ na-edaka mmadụ. Ebe anyị oge gboo, maka onye ọbụla bụ diọkpara, onye na-achị achị, mana ọ achọ na ya afọ ọbachie. Kama na ife anyị na-agba mbọ ime bụ na nwata amụrụ ya n'obi ebe a na-achị achị ya amụ etu edobe onwe, ọ ya da aghara agha, ọ ya da abụ mmadụ ọ da edobe onwe asọ, ọ ya da ebitọgharị na-eme ife nna ya na-ekwu maka ọma na achọ nna ya fụ n'ọnya ya nọchi. Ezo ka ife ji maatụ mụnwa ọhụrụ na onye nke 16 Nnewi ji bido cheba. Nnewi bụ onye izizi chịrị obodo ahụ bụ Nnewi afọ ewu Nnewi. Ọchịchara rapụ maka otoro ụdị ọkpara bido cheba. Si n'otoro jee na Nnọfọ, amị si n'otoro jee na Nnewi, amị na Enem to Nnọfọ to Ezonu ka anyị na-ekwu, Ezonu to Ezeagha to Ezeoginga to Ezechukwu to Ezekwu to Okafọ, Ezechukwu to Ezekwu to Okafọ to Ezefekibe, Iwuchukwu to Ezugwayamba, Orizu the first, Orizu the first, Orizu the second, then Orizu the second to Orizu the third.
maka ụmụnwa so ete na Igbo nwere eze wa asị ka UGWUMBA ọ bụrụ na a gaa na ana Yoruba ebe anyị si bịa eze ha kwuo okwu onye ọbụla na-egeri abịakwa n'ugwu ọ na-adị etu ahụ abịazie n'ala Igbo dịka gasị na n'ụfọdụ obodo ọ dịka gasị na ndị Igbo ada akwanyere eze ugwu o sitere n'aka ndị na-achị achị ka ọ bụ na ndị eze na-achị ka ọ bụ na anyị nwabụ ndị a na-achị n'ala Igbo mere nkwanye ugwu nye eze ji adịghị etu o kwesịrị ịdị o si n'etu anyị si edo na etu Igbo si edo ịma n'oge mbụ dịka etu si ikwu onye na-achị achị onye bụ eze amekwe ka nwa na ndị makpọ akọmọnas na-eme ego ije akwụkwọ fọrịsa ogere ezigbo anya mana o kwere ka nwe jee skuul public school ebe ya na kọmọnas ya nọ etu a ndị ugwu ji egwu ụbọdụ mana anyị ma wụnụ anyị nọ ka ọdụ ka Republican anyị ndị oge ahụ ndị na-agụ akwụkwọ bụrụ mmatụrịka na ndị edinaịrị edukeshọn bụrụ ndị na-achị ndị eze ndị nkịtị jee n'akwụkwọ gụọ n'akwụkwọ na gụọ nwa ibe akwụkwọ bara pụta dị elu oge gọọmenti oge achọrọ ka ewetiwe ọchịchị to ndị Naịjirịa ọ bụrụ n'aka ndị gụrụ akwụkwọ ndị mụ akwụkwọ ka ọ bara ọdụ ka asị na-akpa gara anyị azụ n'akụkụ anyị ahụ maka ndị ugwu ndị ji nke ha jisi ike ndị west ji nke ha jidesi ike maka edukeshọn a eruru mmadụ na o ruru n'ugwu ama etu esi eji oge ha mmadụ kene nọ after independent ka ha bịazi full education bara na western education ka a na ha ajụzi ikpeazụ that western education ha embrace at the initial oge mbụ no Islamic ha nke ha ka ha ji oge ha matadịrị uru ọ bara kịta ha matadịrị uru ọ bara ụfọdụ nke achọ dị ha ka ha ji akwaje back to eji ekwu n'okwu a na-ekwu ịnụrụ ha chọrọ dị western education because western education na ọdụ ka onye ukwu adụrọzi ọ bụ ịmara ha akwụkwọ ịmara agụ na-ede na-asụ oyibo nke ha kabụrụ ya nweta onye tọrọgo abịakwa na appointment a na-eme ọ bụ ndị gụrụ akwụkwọ ka a na-enye ya bụ appointment ha na-ehold key positions so kịta anyị amata anyị agụbago ndị na-achị achị ndị ọchịchị ndị eze agụbago ya bụ akwụkwọ na for instance na mụ nwa nwere opportunity ịga fọda kịta mụtara ụmụ mụtara aṅụ n'iyi ha ncha ejere university tupu eme ha ebe ọzọ anyị eme ha so na anyị ebidokwana ịchọtabụ ọnọdụ anyị ndị na-achị achị so na Igbo enweghị ahụ ndị nkịtị buru ụzọ embrace edite education wedi ya na-aga dị key positions dị na anaghị atọkọrọ ha nwaanyị na nwaanyị na-atọ na anyị na-achị achị so na mere anyị ọbịa ndị ọcha metụrụ anyị ike maka ọrụ oge mbụ ọcha abịabere n'obodo a tupu efu m ya bụ okporo ebe oke pụta na first gate ya ogwe polisi na-anọ na tupu gafe enwaife then talk of ịbata n'etiti ebe talk of ịbata n'ụlọ onye bụ otu oge na-ekwu ife tupu isi na Nnewi jee ebe ka amichi ya amarịrị somebody na amichi onye nọ n'obi ya sị jee
that one. When I really do every day. No, I'm going to hold it. Man, Okay. That's right. So now you're very nice, but I thought you got here. I don't know, man. No, I know. The common, I go out for I go out for them. Igwe ajụjụ ọzọ yikwara ya bụ ọtụtụ ndị mmadụ kwuo na otu ihe butere nsogbu na ofu ihe butere nsogbu dịka ihe anyị kwuru kịta na-erutara anyị bụ ihe gbasara ndị warrant chief enwere na mgbe gboo na ndị ahụ bịaziri anya n'oge ndị ọcha bịara ajịkwuru abata n'obodo ajụ obodo onye na-achị obodo ekwuo o nwere ebe a na-enyekasị ha oge a for instance oge abatara na Nnewi a ga-amụ ekwe ndị okenye na-achọ ndị okenye ebe dị etu ejebe ha o mere nwanne onye na-achị ya oge abụọ eze ụgbọanya mba anụ agwa ka fa kpọrọ kacha eze ụgbọanya mba so ha jee na-egbu ya ọda na-egbu oge ahụ ọcha na-egbu oge ahụ maka ije agwa ezomegwu nwanne ya nwosu famili ka o lidie dị dedike ndị ya ede nwosu lidide ewerute ife ize eji ajụrụ ya bụ jemoha onye ọcha bịara oge ahụ ọ na-achị Nnewi asịba na onye na-achị Nnewi na onye na-achị Nnewi bụ ọka nwata na nna ya ọzọ etu anyị si eme eze moto eyi ya and pronounce n'ọgwụgwụ and oge a na-epronounce n'ọgwụgwụ ka onye ga-abachi ga-anọdụ ya n'etoro so ọ na-adị systematic funeral and through ascension of the truth. So oge ha gwazie onye ọcha na nwata na ọcha dịkara ka achọ ya akara achọ ya gazie I'm going to Nnewi it's all war, it's all peace. And yeah, the war and make a natural peace. That's all. When you're my president, then you get it. I bet it's in Nnewi. When I join the foreign towns. When you warrant? The Medjay established a customary court. I'm a president. Okay, I count and I check UGWUMBA. I got my Nnewi and the Yara local government. UGWUMBA is on Orizu. The first one, but not Chihanja. The only paramount role in Woloka established a customary court. The point about the chiefs point about the all the true data warrant chiefs. Then I'm on a court actually mbata ndị ọchịchị gọvanọ batara. Okay, ndị ọchịchị. Ha batara n'ihe gbasara ọchịchị obodo. Ọ bụ ihe o butere ihe ọma ka o butere ihe ọjọọ. Gọvanọ ya chọọ na onye a n'obodo kwekọrịta na onye a ya achị ha. Gọvanọ ebinye aka. Because mmadụ ndị mmadụ ga-achị obodo ebe na-aga straight eto enwere ike ndị a nwere ike kwere n'onye a ndị ekwere n'onye a onye a bụrụ na survival of the fittest. Abịa na ala Igbo niile Nnewi ka so n'ofu ebe a ka na-akwanyere eze ugwu dịka o si kwesị ekwesị dịka anyị na-afụ n'obodo ndị ọzọ. Kedu ihe butere nke a? Kedu ihe ga-asị bụ ọkpụrụkpụ ihe Nnewi gbadoro ụkwụ mere na
ọ dịghị ka obodo ndị ọzọ na-abụ onye weta ego achụpụ eze ma ọ bụ nsogbu dị agha ihe gbasara ọchịchị. Ọdada na anyị chụkwa etu a ka ndị gboo ndị bido naba na Nnewi ndị gboo etu ha si dere father to son etu a na-aga. Ngwa ka anyị weretawazi ọnọdụ anya mbọsị anyị bịara mmemme mmechi afịa ọrụ enwere ihe kwuru gbasara otu nsogbu na-enye nsogbu n'ala Igbo n'ebe ọ dị ukwuu ihe na-ekwu ihe gbasara ndị ntọ. Oge gboo onye nọ n'obi ha afọ ya anya a na-egbu ya as early as 18 something to early 19 ama ọka na-egbu ya oge enwere administration ndị ọcha, enwere resident DOs, ADOs and so on and so forth. Adise na-eme asailis Ọnịcha resident Igwe resident ndị Ọnịcha Amobi na Ogidi Idigbo na Glere Abuja Hanan IGBOWOOD resident oge ahụ n'Ọnịcha. Enwere means of transport, enwere moto etu eti wekịta so na amok ka na-egbu ya amok enwere no 16 everybody men egbu ya na amok onye eje ibe ka echi ekara taa na mgbede taa orike ndị abalị ebunye ya mmadụ na-ebunye ya egbu ya n'isi eji okwu ewu pụta ọdịdị ebugharịkwa 3/4 of the job eto ebugharịkwa nọ ebugharịkwa 40 na 60 na 4 ebuje Arab 8 o'clock or after 8 or 9 teluto Ọnịcha or even 5 o'clock or 5:30 or so. Who and rest house. Let's see the Jaibe. Ebe Jaibe. Anotokwa. Mgbe uruchikwa. Ebupu ya na moga. Wenata. Maka mmadụ ama afọ ya. But ọ na-eje butu retini ya. Onye ọja ada egwu. Onye mkpu a na-eti. Ya ndị onu ṅara a na-eme plus mmadụ na-abụọ ya egwu na ndị na-efe ọgwụ a na-eri nnọọ nde so you dare not come out. Onye ọpụta ịgbaji ichizikwa ntị pụta emeghị ibe a na-eme onye ntichiri emechazie nwere oge olulu achọtara ya mosaịkụl nkata nke a na-akpọ mosaịkụl nkata ọnọdụ na ya bụ ihe mosaịkụl onye ọnwa ọnọdụ na nkata ha eweghachi mba ya yogbu pọsị okwu moto eje Lagos with a Ford car. With a Ford car. Bunatana and Nnewi. From Lagos, no number, or new car. Resident to where in an area. Chief now, what I know one more. And the car, but no, I like to chat around here. I know without when I give I put it if I may. So, what they have a couple of Lagos. They establish this LATESTMOVIES in college. Yeah,
Onitsha 1. I can't buy Onitsha 1. Our license mbo agbara no. Yes, Igboland, yes. Orizu. Okay, I'm not going to buy a jacket. I jacket. I need to go banana post. I will be okay, I chop it. All my do work up wine, but I for the one. I buy her. She's there. I'm okay, why is it? Okay, I Asụsụ na omenala Igbo na ahụzibiye biko anyị chọrọ ka ijiri ohere abụọ ndị mmadụ ọdụ ọ ma Igbo a na-ekwu ya mana ụlọ ụka ọ ife ọzọ a ekwukwa ya ekwukọta dana ịda ekwu ya mana ụmụafịa mana ụmụ ụka mana ụlọ akwụkwọ tụmadụ ndị nkụzi ụfọdụ ya wụ ọda akwụkwọ sụọ Igbo akpọ n'ichie atawa ya afụfụ ọ dị mma anyị ga-apịachi mmemme a nke ụbọchị tata eji m n'aka na anyị nọrọ ọfụma jirikwa aka na ọ dị ọtụtụ ihe mụtara na nnọkọ anyị na gị nọrọ n'ụbọchị tata anyị were ohere na-asị ọ bụrụ na e nwere ihe ọbụla na-eme na be unu onye eze be unu kwesịrị ịbịa na mmemme a jiri asụsụ Igbo wee kọrọ ndị Igbo ụmụ ihe ụfọdụ a na-eme na be unu ọ bụrụ na ọ dị mmemme ọ bụrụ na ọ bụ ọ dị ọnatarachi nwere bụrụ nwa afọ Igbo nwere ihe ọbụla ị na-eme ịchọrọ ka ndị mmadụ mara maka ya anyị maara na enwere ndị nwere nka ukwu ndị Chineke nyere onyinye ikwu okwu ọ bụrụ na ọ dị ihe ọbụla ị chọrọ ka ndị Igbo mara biko kpọọ anyị n'akara ekwentị 08034714708 ọzọ 08034714708 anyị ga-enwe mmasị ịbịakwute gị ebe ọbụla ị nọ ka anyị na gị wee kparịa ya bụ nkata ọ bụrụkwana na ị nọ nso na Lagos ịkpọ anyị nwere ike ịbịa na UGWUMBA TV Studios nke dị na Lagos ya mere anyị na-atụ anya na mgbe na-abịa abịa ị ga-anọnyekwara anyị akpatụkwana ya bụ TV aka wee ka ọ nọgide na UGWUMBA maka na ị ga na-amụta ihe n'ihe ọbụla gbasara ndị Igbo aha mba Mike Onugbu nwe na-asị unu biko ka ọhịa dị ka ewu amaghị ya ka emesịanụ Oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA panijaranụ oge ndị Igbo lụkwaranụ Igbo zukọtaranụ UGWUMBA paniela